Eto Kristi eze anyị nwee ike soo ya banye na Jerusalem dị ebi ebi site na Kristi Onyenwe anyị. Anyị mere nsọ. Ihe ọgụgụ oge a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe ha bịaruru Jerusalem nso, ha batara na Betfage si ya ruo ugwu Oliv. N'ebe ahụ ka Jesu zipụrụ mmadụ abụọ na ndị ụmụazụ ya sị ha, jeenụ n'obodo nta dị na ncherịta ihu unu. Ngwa ngwa unu ga-ahụ otu ịnyịnya ibu eyibere n'osisi nke ya na nwa ya nọ. Tọpụnụ ha, sepụtara m ha. Ọ bụrụ na onye ọbụla asị unu ihe ọbụla, gwanụ ya sị, ha dị Onyenwe anyị mkpa, ọ ga-ezitekwa ha ọsọ ọsọ. E mere nke a iji wee mezuo okwu nke onye amụma kwuru sị, gwanụ ada Zayọn, lee, eze gị na-abịakwute gị, ọ dị umeanị, ọ nọkwasa n'elu ịnyịnya ibu, n'elu nwa ịnyịnya ibu, bụ nwa anụ eji ebu ibu. Ụmụazụ ya wee gaa mee ka Jesu siri gwa ha. Ha wee sepụtara ya nne ịnyịnya ibu na nwa ya, wụkwasị ya uwe ha n'elu ịnyịnya. Jesu wee nọkwasa dịka eze. Oke igwe mmadụ ahụ wee tụsaa akwa mkpokwasị ha n'okporo ụzọ. Ndị ọzọ wee bulite obodobo akwụkwọ na ngalaba osisi tụsaa ha n'ụzọ. Ọtụtụ igwe mmadụ na-aga n'ihu Jesu na ndị na-eso ya n'azụ, ji otu olu na-eti mkpu na-asị, Hozana, zọpụta anyị ugbu a, gị bụ nwa David, onye Chineke gọziri agọzi, ka ọ bụrụ onye ahụ ga-abịa n'aha Onyenwe anyị. Hozana n'elu kasị elu. Mgbe Jesu batara Jerusalem, mkpọtụ wee dị n'obodo ahụ dum. Ndị mmadụ wee na-ajụ sị, onye bụ nwoke a? Igwe mmadụ ahụ wee sị, ọ bụ Jesu onye amụma ahụ si Nazaret na Galili bịa. Oziọma gosipụtara. Ya ugbu a, anyị ga-eji ọmụ the palm in procession. Wenye ya elu, na-eti mkpu, as the choir si wee bidozere anyị to shout Hosanna. Save us now. Save us now from all evil. Save us now from all that is bad, from all sickness, and bring us God's peace and salvation. So this is the beginning of Holy Week. It's a long ceremony. I implore you to be patient and follow us with faith through Christ our Lord. Amen.
Onye nwe anyị Chineke ji ike niile, nna dị ndụ ebi ebi, ọ bụ gị nyere ụwa Jesu Kristi onye nzọpụta anyị, imere ka o were ahụ n'ụdị anyị bịakwa taa ahụhụ n'obe iji tọrọ anyị mkpụrụ nke obi umeala. Biko nyere anyị aka ka anyị na-eso ụzọ ya, ji obi ndidi bịakwa soro ya keta oke na aṅụrị nke mbilite n'ọnwụ ya. Anyị na-arịọ gị ka site na Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Isiokwu: ekpuchighị m ihu n'ebe ndị na-akparị m, ama m nke ọma na ihere agaghị eme. Onye nwe anyị enyerela m ire nke nwaazụ, ka m mara otu m ga-esi na-aza ndị ike gwụrụ azịza. O nyela m onyinye nke okwu, ọ na-emete m n'ụra kwa ụtụtụ ka m chee ntị nụrụ okwu dịka nwaazụ. Onye nwe anyị emeghela ntị m n'ebe m onwe m nọ. Enweghị m ike ọbụla nke m na-agbaketa azụ. Atọgbọrọ m ndị na-eti m ihe azụ, nye ndị na-adọ m aka n'ahụ ọnụ akpa m. Ekpuchighị m ihu m n'ebe ndị na-akparị m na-abụ m azọ n'ihu nọ. Onye nwe anyị na-enyere m aka, nke mere na mkparị anaghị emetụta m. Akwụkwara m ihu m dịka okwute siri ike. Amaara m na ihe agaghị eme m. Okwu nke Otego. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ: onye nwe m na Chineke m, gịnị kpara ijiri gbaketa m azụ? Ndị niile hụrụ na-achị m ọchị, ha na-emu m ọnụ, na-efe isi na-asị, o chekwubere n'onye nwe anyị, ya zọpụtanụ ya. Ọ bụrụ na ọ bụ enyi ya, ya bịa tọhapụ ya. Azịza: ọtụtụ nkịta gbara gburugburu igwe ndị obi ọjọọ nọgidere m. Ha kpọpụrụ m aka n'ụkwụ. Enwere m ike ịgụta ọkpụkpụ m ọnụ. Azịza: ekee uwe m n'etiti onwe ha, ka ha were ya fee nza. Onye nwe m, agbahapụkwala m. Onye ọbụbụ ume m, were ọsọ bịa nyere m aka. Azịza: aga m akọrọ ụmụnne m akụkọ aha gị, nyekwa gị otuto n'ọgbakọ ha. Unu bụ ndị na-atụrụ ya egwu. Unu bụ ndị na-atụrụ ya egwu. Nyenụ onye nwe anyị otuto. Ụmụ Jekọb niile, tobenụ ya. Ụmụ Izrel, nyenụ ya nsọpụrụ. Azịza: ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị azọ degara Filipaị. Isiokwu: o budara onwe ya
mana Chineke buliri ya n'ụgbọelu. Jesu n'onwe ya dịrị n'ụdị Chukwu site na mbụ, ma o kwereghị ịha ka Chineke dịka ihe ọ ga-ekwedozi aka ike. Kama o mere onwe ya ka onye na-abụghị ihe ọbụla. O werele ọnọdụ obi. O mekwara ka mmụọ ya n'oyiyi mmadụ. A hụkwara ya ka ọ dị ka mmadụ n'oyiyi. O wedatakwara onwe ya n'ala wee rube isi ruo n'ọnwụ, bụ ọnwụ nke obe. N'ihi nke a, Chineke bulile ya oke elu. O jikwa amara nye ya aha nke kachasị aha niile elu, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe niile kere eke ga-ebu ikpere n'ala, ma ihe niile dị n'elu igwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ndị nke dị n'okpuru ụwa. Ka ire dum kwupụta na Jesu Kristi bụ onye nwe anyị, ka e wee nye Chineke na otuto. Okwu nke mbe ga-ahụ ya ọhụrụ n'alaeze nke Nna m. Mgbe Jesu na ụmụazụ ya gụsịrị abụ otuto, ha sitere n'ebe ahụ pụọ jee n'ugwu Oliv. Mgbe ahụ Jesu gwara ụmụazụ ya sị, n'abalị taa unu niile ga-ahapụ m gbalaga, n'ihi na edela ya n'akwụkwọ nsọ sị, a ga-etigbu onye ọzụzụ atụrụ ya niile ga-agbasasị. Ma mgbe e mere ka m si n'ọnwụ bilie, aga m eburu n'ụzọ gaa Galili. Ma Pita zara ya sị, ọ bụrụ na ndị ọzọ ahapụghị gbala, agaghị m ahapụ gị. Jesu wee sị ya, n'ịgwa gị eziokwu, n'abalị taa tupu oke ọkụkọ akwa ị ga-agọnarị m ugboro 3. Pita wee sị ya, ọ bụrụ na ọ dị mkpa ka m soro gị nwụọ, agaghị m agọnarị gị. otu a kwa ka ụmụazụ ya ndị ọzọ si kwuo. Mgbe ahụ Jesu na ụmụazụ ya wee bịa ruo otu ogige a na-akpọ Getsemani. O wee sị ha, nọdụ n'ebe a ka m gaa n'ihu nke nta kpee ekpere. Ọ kpọrọ Pita na ụmụ Zebedi abụọ. O wee malite inwe obi mwute n'ime onwe ya. Obi malitekwara ịlọ ya mmiri. Mgbe ahụ ọ gwara ha sị, ọ na-ewute m, mkpụrụ obi m nke ukwuu ruo n'ọnwụ. Nọdụ n'ebe a, soro m na-eche nche. Ọ gara n'ihu nke nta daa n'ala, kpụọ ihu ya n'ala, kpee ekpere sị, Nna m, ọ bụrụ na ọ ga-ekwe mee, napụ m iko a, mana ọ bụghị uche m ka m chọrọ ka o mee, kama ka e mee ihe ị na-achọ. Jesu wee laghachitekwute ụmụazụ ya ahụ ka ha nọ na-arahụ ụra. O wee sị Pita, gịnị mere unu enweghị ike isoro nche otu elekere? Na-echenụ nche, na-ekpekwa n'ekpere, ka unu ghara ịdaba n'ọnwụnwa. Mmụọ m kwere ekpe ezie, mana anụ ahụ m adịghị ike. o wee hapụ ha jekwa ọzọ nke ugboro 2 na-ekpe ekpere sị, Nna m, ọ bụ na iko agaghị agabiga, ma ọ bụghị ma ṅụrụ ya ka uche gị. O wee dakwa ọzọ ụmụazụ ya ka ha na-arahụ ụra, n'ihi na ụra jisiri ha ike. O wee hapụ ha ọzọ jee kpee ekpere nke ugboro 3 na-ekwukwa otu okwu ahụ. O wee kpesie laghachitekwu ha ụmụazụ ya 3 ahụ sị ha,
unu nọrị na-arahụ ụra na-ezukwa ike, lee oge ọnwụ dị nso. A ga-arara nwa nke mmadụ nye n'aka ndị mmehie. Bilienụ ka anyị si n'ebe a pụọ, lee onye na-arara m nye nọ nso. Mgbe Jesu kapụ okwu n'ọnụ, Judas, otu onye n'ime ụmụazụ ya 12 ahụ, batara ya na oke igwe mmadụ. Ụfọdụ ji mma agha ha, ndị ọzọ ji osisi. Ndị isi nchụaja na ndị okenye nke ndị Juu zitere ya, ma Judas agwala ha na nzuzo sị, onye ọbụla m ga-esutụ ọnụ, onye ahụ bụ ya, jidenụ ya. Ngwa ngwa Judas wee bịakwute Jesu sị ya, onye nkụzi, udo dịrị gị. O wee sutu ya ọnụ, ma Jesu sịrị ya, enyi m, ma ihe bịara ime. Mgbe ahụ ha bịaruru nso, jide Jesu, kwegidesie ya aka ike. N'otu oge ahụ, otu onye n'ime ndị ha na Jesu nọ mịpụtara mma agha ya, jiri ya bipụ ntị ohu onye isi nchụaja. Mgbe ahụ Jesu sịrị ya, bighachi mma gị n'ọbọ, n'ihi na ogbu mma ga-esi na mma laa. I chere na enweghị m ike ịrịọ nna m maka enyemaka ka o zitere n'igwe ndị mmụọ ozi ka ha bịa napụta m? Ma ọ bụrụ na ya ezie ha bịa zọpụta m, olee otu ọ ga-esi emezu ihe edere n'akwụkwọ nsọ? N'oge ahụ, Jesu jiri igwe mmadụ ahụ bịaranụ ajụjụ sị, unu pụtara chịrị mma agha na osisi dị ijide m, dịka a ga-asị na m bụ onye ohi. Kwa ụbọchị ka mụ na unu na-anọdụ n'ụlọ nsọ ebe m na-ezi ihe, mana unu ejideghị m. Ma ugbu a, ihe ndị a niile si otu a eme ka e wee mezue ihe ndị amụma dere n'akwụkwọ nsọ. N'oge ihe ndị a niile na-eme, ụmụazụ ya hapụrụ ya gbalaga, ma ndị ahụ jidere Jesu siri ebe ahụ kpụrụ ya jee ụlọ Kaịfas, onye isi nchụaja, ebe ndị ode akwụkwọ na ndị okenye zukọrọ. Ma Pita lara azụ na-eso Jesu n'ebe dị anya, garuo n'obi onye isi nchụaja. Mgbe ọ batara n'ime obi, nọnyere ndị nche ka o wee hụ otu ikpe ga-esi ebi. Ma ndị isi nchụaja na ndị nnọkọ ikpe ahụ niile gbara mbọ ka ha chọta ebubo ụgha ha ga-eji ma ya ikpe ọnwụ, ma ọ dịghị nke ha hụrụ. Ọ bụ ezie na ọtụtụ ndị ama ụgha bịara. N'ikpeazụ, ndị akaebe ụgha abụọ pụtara kwuo sị, nwoke a kwuru sị, enwere m ike ịkwatu ụlọ nsọ ukwu Chineke, wughachikwa ya n'ụbọchị 3. Onye isi nchụaja wee bilie ọtọ jụọ Jesu sị, ị zaghị ihe ọbụla, gịnị bụ ama ndị a na-agbagide gị? Ma Jesu gbara nkịtị. Onye isi nchụaja wee sị ya, eji m aha Chineke dị ndụ nye gị iwu, sị gị gawa, sị gị gwa anyị, ị bụ Kristi ahụ, nwa Chineke? Jesu wee sị ya, ee, abụ m ya. N'ezie, asị m unu, site ugbu a gaba, unu ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ nọ n'aka nri Chineke, onye pụrụ ime ihe niile, na-abịakwa n'eluigwe ojii niile nke eluigwe. Mgbe ahụ onye isi nchụaja wee dọwa uwe ya sị, o kwuluola Chineke, olee mkpa ọ dị ịchọkwa ndị akaebe? Ugbu a unu anụla nkwulu ahụ, gịnị bụ uche unu? Ha wee zaa sị, ikpe mara ya, o kwesịrị ịnwụ ọnwụ. Mgbe ahụ ha malitere
ibu ya ọnụ mmiri n'ihu na-eti ya oke ihe otiti. Ụfọdụ mara ya ụra na ntị were ya na-eme ihe ọchị na-asị, bụrụ anyị amụma, gị bụ Kristi, onye tiri gị ihe. Mgbe ahụ Pita nọdụrụ n'ala na mbara ezi nke obi ahụ, otu nwa agbọghọ na-eje ozi wee bịakwute ya sị ya, ị bụkwanụ otu n'ime ndị na-eso ụzọ Jesu onye Galili. Ma Pita kọrọ n'ihu mmadụ niile nọ ebe ahụ sị, amaghị m ihe ị na-ekwu. Mgbe Pita pụrụ jee nọdụ n'ụzọ mbata, nwa agbọghọ ọzọ hụrụ ya wee gwa ndị guzoro ebe ahụ sị, nwoke a na Jesu onye Nazaret ahụ anọkwala na mbụ. Ma Pita were ịṅụ iyi gọkwa ọzọ sị, amaghị m onye nwoke ahụ bụ. Mgbe nwa oge gasịrị, ndị guzoro ebe ahụ bịara ebe Pita nọ sị ya, n'eziokwu, ị bụkwa otu onye n'ime ha, n'ihi na anyị esitela n'asụsụ ị na-asụ ghọta na ị bụ onye Galili. Mgbe ahụ Pita malitere ịdụ onwe ya ikwu na-aṅụ iyi na-asị, amaghị m nwoke ahụ. Ngwa ngwa mgbe ahụ kwa oke ọkụkọ kwa Pita wee cheta ihe Jesu gwara ya sị, tupu ọkụkọ akwa akwa ị ga-agọnarị m ugboro 3. Pita wee pụọ kwa akwa ruru ya na mmụọ. Mgbe chi bọrọ, ndị isi nchụaja niile na ndị okenye ndị Juu kpagidere Jesu izu otu ha ga-esi gbuo ya. Ha wee kee ya agbụ, duru ya pụọ, rara ya nye n'aka Pilet bụ gọvanọ, onye nọchiri anya ọchịchị nke Rom n'akụkụ Judia niile n'oge ahụ. Mgbe Judas onye rara Jesu nye nụrụ na amara ya ikpe ọnwụ, o chigharịrị wee laghachikwara ndị isi nchụaja na ndị okenye ego ọla ọcha 30 ahụ ha kwuru ya, wee sị ha, emeghịla m site n'ịrara nwoke ikpe na-amaghị nye ka akwafuo ọbara ya. Ma ha sịrị ya, nke a agbasaghị anyị, ọ bụ ihe dịrị gị. Judas wee wụsa ego ọla ọcha ahụ niile n'ala n'ụlọ nsọ wee pụọ jekwugbuo onwe ya. Ma ndị isi nchụaja tụtụkọrọ ego ahụ sị, ego a bụ ego ọbara, o megidere iwu anyị, tinye ya n'akpa ego ụlọ nsọ. Ya mere ha wee kpebie iji ego ahụ zụta ala ubi onye ọkpụ ite ka ọ bụrụ ala ili ndị ọbịa. N'ihi nke a na-akpọ ala ahụ ala ọbara ruo taa. Mgbe ahụ ka eji mezuo ihe Jeremaya onye amụma kwuru sị, ha tụtụkọtara mkpụrụ ego ọlaọcha 30 bụ ọnụ ahịa ụmụ Izrel kpebiri na ha ga-akwụ n'isi onye ahụ. Ha ji ego ahụ zụọ ala onye ọkpụ ite dịka onye nwanyị buru ụzọ gwa m. Jesu wee guzoro n'ihu Pilet bụ gọvanọ onye ọchịchị ahụ wee jụọ ya sị, ị bụ eze ndị Juu? Jesu wee zaa ya sị, ee, abụ m ya. Ma mgbe ndị isi nchụaja na ndị okenye na-ebo ya ebubo, Jesu agụpụrụ ha ọnụ. Pilet wee sị ya, ị na-anụkwa akaebe niile a na-agbagide gị? Ma Jesu ekwughị otu mkpụrụ okwu. Ihe wee ju Pilet anya nke ukwuu. N'oge mmemme ngabiga ọbụla, ọ bụ omenala na onye isi ọchịchị obodo na-ahapụrụ ndị Juu otu onye mkpọrọ ndị Juu chọrọ. N'oge ahụ, o nwere otu onye mkpọrọ ọha niile na a na-akpọ Barabas. Mgbe ha zukọrọ, Pilet jụrụ ha sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu,
Barabas ka ọ bụ Jesu onye a na-akpọ Kristi? N'ihi na ọ batara na ha kpụtara ya Jesu n'ihi anyaụfụ. Mgbe Pilet nọ n'oche ikpe, nwunye ya zigara ya ozi sị, wepụkwa aka gị n'isi nwoke ahụ na-enweghị ihe ọjọọ ọbụla o mere, n'ihi na ahụjuru m anya na nrọ n'abalị gara aga n'ihi ya. Ma ndị isi nchụaja na ndị okenye rugidere igwe mmadụ ahụ niile ka ha rịọ Pilet ka ọ hapụrụ ha Barabas ma gụgbuo Jesu. Pilet jụrụ ha ọzọ sị, onye ka unu chọrọ ka m hapụrụ unu? ha wee zaa sị, Barabas. Pilet jụọ ha sị, gịnị ka unu chọrọ ka m jiri Jesu onye a na-akpọ Kristi mee? ha niile wee zaa sị, kpọgide ya n'obe. ma Pilet jụrụ ha sị, gịnị bụ ihe ọjọọ o mere? ma ha nọgidesiri ike na-eti mkpu n'oke olu na-asị, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. Mgbe Pilet hụrụ na ajụjụ ya na-ajụ adịghịkwa uru ọ bara, o kpebiri imere ha ihe ga-eme ka ọgbaghara hapụ ịmalite n'etiti ha. O were mmiri gwọọ aka ya n'ihu ha, gwa igwe mmadụ ahụ sị, aka m dị ọcha n'ebe ọbara nwoke a dị. Ihe ọbụla unu mere ya dị unu n'isi. Mmadụ niile nọ ebe ahụ wee zaghachi ya n'otu olu ahụ sị, ee, ka ọbara ya dị anyị n'isi. Anyị nọ n'isi ụmụ anyị. Mgbe ahụ ka Pilet ji hapụrụ ha Barabas, ma o buru ụzọ pịa Jesu ụtalị, rara ya nye ka abụgide ya n'obe. Mgbe ahụ ndị agha nke Pilet bụ gọvanọ kpọrọ Jesu banye n'ebe ndị agha bi. Ndị isi agha wee mee ka otu ndị agha ha zukọ n'ebe Jesu nọ. Ha wee yikwasị ya uwe na-acha uhie uhie. Ha wee kpaa okpu eze nke ji okwu mee ube ya n'isi. Ha tinyekwara ya osisi n'aka ka ọ bụrụ mkpa n'aka eze ya. Ha malitere na-ekwuru ya ibere n'ala, werekwa ya na-akpa ọchị na-asị, ekele eze ndị Juu. Ha gburu ya ọnụ mmiri, narakwa ya osisi ahụ o ji n'aka tie ya n'isi. Mgbe ha mechara ya ihe ọchị, ha yipụrụ ya uwe uhie uhie ha yiwere ya, wee yikwasị ya uwe nke aka ya. Ha wee duru ya pụọ, kpọgide ya n'obe. Mgbe ndị agha ahụ dudu Jesu pụtara n'ụzọ, ha wee zute otu onye Siria a na-akpọ Simon. Ha wee manye ya ka o bute obe Jesu. Mgbe ha rutere ebe a na-akpọ Gọlgọta, nke bụ ma asụgharịa ya ebe okpokoro isi, ha nyere Jesu mmanya agbara ọgwụ ka ọ ṅụọ. Ma mgbe ọ detụrụ ya ọnụ, o kweghị ya ọṅụṅụ. Mgbe ha kpọgidesiri Jesu n'obe, ha fere nza n'etiti onwe ha, wee kesaa uwe ya. N'elu obe ahụ, ha dekwasịrị ebubo ha kpụrụ ya sị, onye a bụ Jesu, eze ndị Juu. Mgbe ahụ ha kpọgidere ya na ndị ohi abụọ n'obe, otu n'aka nri ya, otu n'aka ekpe ya. Ndị na-agafe n'ụzọ na-ekwuru Jesu na-ekwe n'isi na-asị, leelu onye nwere ike ịkwatu ụlọ nsọ ukwu Chineke, kwughachi ya na mkpụrụ ụbọchị 3. Zọpụta n'onwe gị, ọ bụrụ na ị bụ nwa Chineke, si n'elu obe rịdata. Otu aka ahụ, ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ndị okenye jikwara ya mee ihe ọchị sị, ọ zọpụtara ndị ọzọ, ma ike adịghị ya ịzọpụta onwe ya. Ọ bụ eze ndị Izrel, ya si n'elu obe rịdata ugbu a ka anyị kwere na ya.
ọ tụkwasịrị Chineke obi na-ekwu na ya bụ nwa Chineke ya mee ka Chineke bịa zọpụta ya ugbu a ma ọ bụrụ na Chineke chọrọ ịdị mma ya. Otu aka ahụ ka ndị ohi ndị akpọgidere ya na ha n'obe si akparị ya, ma site na elekere 12 nke ehihie ruo n'elekere 3 nke ehihie ọchịchịrị gbachiri obodo ahụ niile. N'oge dịka elekere 4 nke ehihie Jesu tiri mkpu n'oke olu sị, Elai, Elai, lama sabachthani, nke bụ ma asụgharịa ya, Chineke m, Chineke m, gịnị mere iji hapụ naanị m n'ebe a? Mgbe ụfọdụ mmadụ n'ime ndị guzoro nso nụrụ mkpu a, ha sịrị, nwoke a na-akpọ Elaịja. Ngwa ngwa otu onye n'ime ha gbara ọsọ were ọza detụ ya na mmanya gbara ụka, fanye ya n'osisi, welie ya elu, ime ka Jesu mịrị ya nwụọ. Ma ndị ọzọ sịrị, cherenụ ka anyị lee ma Elaịja ọ ga-abịa ịzọpụta ya. ma Jesu jiri oke olu tie mkpu ọzọ wee kulie ume. Onye ọbụla sịkwara. Akwa mgbochi nke dị n'ụlọ nsọ ukwu Chineke gbawara ibe abụọ site n'elu ruo n'ala. Ala mara jijiji, oke nkume wee gbawasịa, ọtụtụ ili meghere. E mere ka ọtụtụ ndị nsọ ndị dara n'ụra ọnwụ bilie. Mgbe Jesu bilitesịrị n'ọnwụ, ndị ahụ sitere n'ọnwụ bilie hapụrụ ili ha bata Jerusalem, wee gosi ọtụtụ mmadụ onwe ha. Mgbe ọchịagha na ndị ya na ha na-eche Jesu nche hụrụ ala ọma jijiji na ihe niile merenụ, oke egwu tụrụ ha wee gbuo sị, n'eziokwu onye a bụ nwa Chineke. Ọtụtụ ụmụ nwanyị nọkwa n'ebe ahụ guzo n'ebe dị anya na-ele ihe na-aga. Ụmụ nwanyị ndị a si na Galili soro Jesu na-enyere ya aka. Ụfọdụ n'ime ha bụ Mary Magdalene, Mary nne James na Joseph, na nne James na John bụ ụmụ Zebedi. Mgbe o ruru anyasị, otu onye ọgaranya aha ya bụ Joseph siri n'obodo Arimatia bịa. Nwoke a bụkwa onye na-eso ụzọ Jesu. O jekwuru Pilet rịọ ya ka ekpunye ya ozu Jesu. Pilet wee nye ike ka ekpunye Josef ozu Jesu. Josef wee buru ozu Jesu were ezi akwa ọcha na-enwu enwu kee ya, wee donye ya n'ili ohuru nke o gburu ya na nkume. O jikwa otu nkume buru ibu kechie ọnụ ụzọ ili ahụ, hapụ ya laa. Ma Mary Magdalene na Mary nke ọzọ nọdụrụ ala na ncherịta ihu nke ili ahụ, ma na-eche ya bụ ụbọchị izu ike nke na-eso ụbọchị nkwadebe nke ndị Juu. Ndị isi nchụaja na ndị Farisii zukọrọ jekwuru Pilet sị ya, nna anyị ukwu, anyị chetara na onye ụgha ahụ kwuru mgbe ọ dị ndụ sị, mgbe ụbọchị 3 gasịrị, aga m esi n'ọnwụ bilie. Nye iwu ka echegidesịa ili ahụ ike ruo ụbọchị nke 3, ka ndị na-eso ụzọ ya ghara ịbịa zuru ya laa. Gwa ndị mmadụ sị, o sila n'ọnwụ bilie. Mgbe ahụ ụgha nke ikpeazụ a dị njọ karịa nke mbụ. Pilet wee sị ya, unu nwere otu ndị agha ndị na-eche nche, gaanụ kpọrọ ha.
chegidesienụ ili ahụ otu unu nwere ike. Ha wee mechisie ili ahụ ike, were nkume mechie ọnụ ya, wee debe otu ndị nche ebe ahụ. Ndị nke m fụrụ n'anya, anyị anụgo ihe a gụrụ anyị the passion of our Lord Jesus Christ. A na-agụ the passion 2 times during Holy Week. Nke a gụrụ today na nke a ga-arụkwa na Good Friday. Aga m asị onye chọọ ime Holy Week ọfụma, ị na-anata gị bara Baịbụl gị gụgharịa the story of the Passion, ji ya mee meditation, ji ya kpee ekpere, ji ya jụọ onwe gị ajụjụ. Onye ọbụla nwere ike ime ka ma ụmụaka bụ okenye. Ma kịta unu ji fon n'aka, you can Google it, open it up on your phone and read. The story of the Passion is the core message of the Bible in the New Testament. Ọ bụ ya bụ akụkọ na ihe a na-akpọ the good news of salvation, ozi ọma. Ịma, anyị na-abịa ụka oge ụfọdụ, anyị adịghị echere uche sị, gịnị mere m ji na-aza onye otu Kristi? Why a Christian? Gịnị mere Chukwu ji zite nwa ya n'elu ụwa ma ọ bịa bụrụ mmadụ? I remind you, if you read John chapter 3, verse 16 and 17, a little strong verse. For God so loved the world that he sent his only begotten Son, so that he may die and that we may live. And that through him we gain everlasting life. Chukwu hụrụ ụwa n'anya nke ukwuu, nke o ji kwe ka ofu nwa ya bịa bụrụ mmadụ dị ka anyị, bịa gosi anyị ụzọ nke nzọpụta. Na bido Palm Sunday taa, unu fụ Jesu, the last week of his life on earth. If I go today, the summary of the Passion, the last week of Jesus' life on earth. Ndị mmadụ ma na ọ na-abịa Jerusalem to celebrate the Passion. Wee gbakọọ, ha nwere onye anya na-atụ anya na nzọpụta ga-abịa. They were expecting the Messiah to come. So mgbe ha hụrụ na Jesu na-abịa, ha ndị mmadụ na-ebupụta ma jiri igu ndị buru akwa ha tọọ n'ụzọ na-eti Hosanna nwa David, bịa nzọpụta gị ugbu a. Come and save us now. That was the cry. Hosanna means save us now. They didn't know that their own idea of salvation, like which one all the time. God sent his Son not to be a worldly king, not to ride the horse of war, not to be minister of war, but to be minister of peace. So Jesus rode on a donkey, which is a mild animal. He didn't ride the horse for war. He wasn't going to fight anybody, even though people were ready for war. So here in the Bible can look at today. If you look around, if you are it is not strange news. It is still happening today. We are still full of expectations. My God, why have you abandoned me?
We still have those emotions. We still have those feelings. Na tutu ba tutu. Ebe ke no na ta fufu ani. Ebe ke no ezinụlọ ma gbasa. Ebe ke no obodo anya gbasa. Do what that goes here. Come and save us now. So what is God's answer? God is saying, listen to me. You get on the mountain, listen to him. Obey my commandments. Love one another. And in the Bible, the message of the good news is simple and one. More than I say, why did God create us? The same message. God created us to love him and to serve him and to love our neighbor. That is the summary of the good news. Here does about, the elements, that is why the message of the Bible remains the same. Even if our circumstances are different. Maybe not, if you honor to give, no one, honor to give, the simple may be different, may be difficult. The central message is that God so loved us that he allowed his son to come and die. So, my advice is to read this in the week. I never look at that next Sunday, Easter Sunday. So, everyone, the parish, may Sorohaka, may be very good. Sorohaka, the Holy Thursday, Good Friday, and Easter Sunday. On your day, the combination of what the best ceremonies of the church within the Holy Week. So let us, with lively faith and devotion, celebrate with lively faith. When Chukwu is still close to us, that God still hears our prayers, that God is still coming to our help in our brothers and sisters. What did they do? Has become your Savior. Yabo, can you need the best way we can? No keep well. I want to also be here, get ready. Naga, if I am. Everybody got down is all oxygen or power or influence or jealousy or envy. No, why we are here. I think we are here with one purpose, to come together as children of God, to serve our God and to help one another. And people can you focus on this message if you get it anymore. Now, Kachuku, Gozalina, Holy Maker, Meka, Oku, Chukunapan, Duality, and Zopota, Christian Mobe, Rutani, and Yesinia, but you are from Kenjo, with an through Christ our Lord. Amen. Prayers of the faithful.
n'ụzọ ọbụla o si eme ihe ọbụla ka ọ bụrụ ihe ya adịchukwu maka onye ama na-achọ ka ọ ya bụ n'ikpeazụ ka anyị nwee ike inweta ihe Chineke chọrọ ka anyị nweta na ndụ anyị nọ na ya. Ihe ndị a ka anyị na-arịọsị na Kristi dị nwa n'anyị. Ka anyị kpee ekpere maka obodo anyị nọ n'ime Amerịka, ka Chineke, udo Chineke chia n'obodo a, ọ bụladị ndị niile na-achị ọchịchị obodo a, ka Chineke nye udo, nye ha ịhụnanya ha ga-eji chia ọchịchị n'obodo a. Ọ bụkwa n'obodo anyị Naijiria, anyị na-ayọkwa Chukwu udo chia n'obodo Naijiria. Ọ hụpụta ndị na-atụ egwu Chineke, ọ ga-eyuzu ji chia obodo anyị Naijiria, udo chia obodo anyị. Anyị ayọghị ka anyị kpee ekpere maka ndị ọrịa, ndị nọ n'ụlọ be ha enweghị ego ụlọ ọgwụ, ndị nọ n'ụlọ ọgwụ enweghịzi olileanya, ọ kachasị ndị dọkịta kwuru sị na ọrịa ha ga-eru na ọnwụ. Ka Chineke nye ha ntachi obi, nyekwanụ ndị ọ bụ mmasị ya na a ga-agwọta ọgwụgwọ nsọ oge na-adịghị anya, ka ha si na ụlọ ọgwụ dị iche iche ma mgbe ọrịa ha dị iche iche wee bilie nye Chineke otito. Ka anyị kpekwazi maka ndị nwụrụ anwụ, ọ kachasị ndị otu anyị ndị nwụrụ anwụ, ma ndị ụmụ Chineke ndị nwụrụ anwụ ebe dị iche iche, ka Chineke nabata mkpụrụ obi ha, kpọkwazịa na ezinụlọ emume, nye ha ntachi obi. Anyị wee na-echeta n'ụzọ pụrụ iche Maazị Godi Ọdịnaka Chigozie na ezinụlọ nke ọ hapụrụ, na-echetakwazi Chief Eddie Brown Ayo na ezinụlọ nke ọ hapụrụ. Ka Chineke nye ụmụnne anyị ndị a ezumike ebere, bịatasịkwa na ezinụlọ ndị niile ha hapụrụ obi. Anyị arịọ gị ka o ji nwee n'anyị. Enwee ebumnobi ndị ọzọ unu ji bịa ụka nke taa, ugbu a kwusara Chineke n'ime obi unu. Chineke jike niile ịfụrụ anyị n'anya, afọ ụwa n'anya, zitere anyị nwa gị nwoke ka ọ bịa nwụọ n'obe iji zọpụta anyị na njọ, gosi anyị ụzọ nke eluigwe. Unu ga-ekpere anyị niile, zaa anyị ekpere, agbara anyị ọsọ, nye anyị grasị anyị ka ọ na-eju anyị mgbe niile. Mezuru anyị uche gị a n'ekpere ndị anyị na-eme through Christ our Lord. Amen.
Chineke na ike niile onye ebere dịka o were ahụ na ọnwụ nke so nwa gị bụ Jesu Kristi mee ka anyị na-eme mmemme masịrị gị. Abụ naanị anyị apụghị ime ihe ọbụla dị mma, dịka o mere ka aja nke a zuo oke wetara anyị ebere na ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye ụlọ welite n'obi elu anyị ya n'ụdị nwere Chukwu anyị ekele. Father, all-powerful and ever-living God, we do well always and everywhere to give you thanks through Jesus Christ our Lord. Though he was sinless, he suffered willingly for sinners. Though innocent, he accepted death to save the guilty. By his dying, he has destroyed our sins. By his rising, he has raised us up to holiness of life. We praise you, Lord, with all the angels in their song of joy. Onye gara tupu eduru ya n'ọnwụ ka o ji aka ya wee nara were achịcha nye gị ekele n'otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eturu nye maka unu. Otu ahụ kwụsịrị mee mgbe ha richara nri anyasị, mgbe ike ọma anyị anyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị
Naranụ nke a ma ọ na ya ụlọ niile nke bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were mgbaghara njọ na-emenụ nke a na ncheta nke. Anyị na-ekwupụta ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ekwenye gị achịcha nke ndụ na ike nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịpụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji ụwa na-arịọ ka anyị bụ ndị na-anata abụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-acheta nzukọ ịgazi ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gosikwa anyị onye bishọp anyị na ndị obodo chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were kete ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, ịdịkọrọ otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na-ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile, eme na eme. Ụmụnna, anyị nwere ekpere onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkụọ Chukwu na zọpụta anyị na-arịọ gị o sebụl ụwa na ajọ ihe niile, were ebere nye ụjọ n'oge nke anyị
site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbaa ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-abụrụ unu, udo nke ka m na-enye unu, elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo ngosi ebe ụwa dịrị unu mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị ahụ n'oriri nke nwa atụrụ Chineke. Ayo kepada diri jasa, ayo bagi jaga. Ona jinadare. Kau cukup kasih apa?
praise the Lord, thanksgiving. Give every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise the Lord, thanksgiving. Give every moment time. O sacrament most holy, O sacrament divine, all praise the Lord, thanksgiving. Give every moment time. Yesu afro gị n'anya. Jesu ahụrụ gị n'anya. Jesu ahụrụ gị n'anya. Ọchịchọ dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwanyị nna dị n'ukwu ịhụnanya ijirila oriri nsọ nke a na-eju anya afọ ọnwụ nke nwa gị na-enye anyị nchekwube na mgbasi ike nke okwukwe. Biko meelu ka mbilite n'ọnwụ ya wetara anyị nkwudosi ike bịakwa duru anyị na ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ọbụladị for announcements. I want to be here at the end of the month. We have various celebrations, birthdays, anniversaries. A na-ekelezi n'isi ụmụnne anyị ndị a n'ime otu ha bụ March kwụrụ ọmụmụ ha. Anyị kpọpụta ha ebe a wee sị nna ọ masịrị ime ka ọmụmụ ha na March wee sị gị setịpụ aka osibe ha masibere ha osibe ha ya bụ nye ha ike ihe ịhụnanya dị egwu nye ha ajụjụ ọma na ihe niile ka ha bịa isi chọọ wee nye otuto site n'ezi ndụ ha bi ma site okwu a gọzie ndị ikwu na ibe ma gọzie ha n'ụzọ pụrụ iche ha. Udo. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. This one was a go.
Mgbe anyị bụ ụmụaka anyị tekwara fara ada eri ile dịka ama m na kati ga-ezikwu na nri sef